Anima bien. Anima. Yalan nak sikit buat.
the traditional prime minister of the Asian Kingdom. The Kuma Faboto, or from Kejo Lenole, and I for the Caboto, that logo. The Konyachi, the Communal Bush wedding. Autoricren de Bernakia, Origin, Angele, Otosha Canada. And Major Hera, Ekele, Omon Namine, a cabinet member no here was Obi, Ukwa Chairman, Nala demande Omademo. So, Biakwam have two security council, their task force officials, and no here. I'm the crew members. Biakwam one name, Prince Obiefra, Popanonye TV crew, I'm Qualamonyo. Oh, so Nandi Neme, Ordinary Love to Nagani. So, Anama Ekele, Madinina Noga, Nekele Panuchineke, one ye Keranya, Wundabutu. Bekan no day for each. Memumani, my henny nine na for teacher, on our mamma. On a dual umia, and I am way energy and my Thank you very much, the traditional prime minister of the Kingdom and the crew members in the inside drawing. Ole hand out to know nobody time. Afoto Ole Graba. Afoto Ole Graba. Ole Graba. Jirimara anyị dịka ọdịnala anyị. Obido akwanụ taa na ka afọ a obirule kemgbe Ọgọst. Oge abịara bịa gụọ eye. Ndị ụmụnatọ ọpara na Afoto na-eji agụ eye bịa yifuda eyi emume a na-ebido chidekwenụ na ịṅụ nkwụ. Afoto ṅụrụ nkwụ na wiki gara aga. Erukwere na ugbu a ya wuruzie egbe nkwụ ya. Nye anyị nọzi n'inwe emume a ụkwanị egbe nkwụ ya. Egbe nkwụ oge ndị Afoto na-eji bịa gosi ọhanaweze, gosi ụmụ Igbo, gosi ndị niile bịara nụ si Afoto ndị nwe Afoto kụrụ nkwụ kụọ ngwọ. Ha rụrụ ọrụ bụ egbe ọhịa. Ha wụ ndị na-aga ọgụ eji ha ya mba nwe ọgụ na-abịa ha ya ndị Afoto because anyị wụ ndị ike abịa ha yere anyị na-agakwa na erukwen na n'oge ka ugbu a anyị na-emekwen ya dịka emume so onye eji kpụ egbe nkwụ ọwụ ha nwekpo ọwụ ha mbọmụzọ ọwụ ha rimuji ọ dịwara onwe ya iche abịa n'ala Igbo niile gba gburugburu ọsọ anyị nwa bụ ndị na-eme egbe nkwụ. Thank you.
I nọ na nke eze elect of Dike Nodimma Ancient Kingdom. Eze Michael Ogu. Biko the crew members nọ nga. Echi iri ji. Obo ABS television nọ nga. We captured what happened. Na taa ha nọkwa ya. Anyị nwere ndị Gentle Joe Midian, ndị nke shi Abia State. I told you that otu ogwa anyị nọ. Adịghị na-aga ịhụ ihe na-ahụzi ugbo ndị Abia State television. So on that note, biko SLS, ole ihe ndị village imere taa? As a Mike Ogu, as elect of Dike Autonomous Community, by special grace of God, Dike Diorama II. Ka wo egbe nkwa foto. Deke si kwu echi gara aga iri mji. Wo biakwana. Ta wo egbe nkwa foto. Ana ge fo ka foto, ge mezu omenala. God run nam. Thank you very much, Ezelet. Amaram na-echi iriri ji ịgọrọ ụmụ afọ abụtụ ọfọ maka nri ndị ike gị. Taa, achọkwa m dịka short uses already. O ihe aṅụrụ nkwụ wota bechi. Yamma yori sabili gwewu. Oh God of death hour. Oh yes. God of miracle. Yes. Asime nwa abụtụ nwa ogbowu nwa Imo nwa Dike Lord. Laji ego gị ji eme ihe ebe ụlọ nọ taa. Asị m Chineke ma ọ na-akọla 3 o'clock wee kwere azụ n'ofe. Ise. Cha abụtụ mma mmanụ. Ndị Igbo si ihe si mmadụ n'ọnụ ihe eji ekpe ikpe. Akala wụ Prince onye oruru. Ọ sị ma ọ na-akọla 3 o'clock. 3 akụbele. Ya sị ihe ọ gị ji eme egbe nkwụ. Ọ gaghị eru ya. Ugbu a na lee n'otu o si enye m ihe m ji eme egbe nkwụ. Orole aka. Oru ọ gafewe kila. Aga bịa. Ndị brara chakwu fule. Ihe ọbụla onye na-eme ka ọ na-aga ya n'ihu n'aha Jizọs. Ana m arịọ Chineke biko dịka nwa di m awụ eze ka a gụrụ ya mgbe a mụrụ ya. Ihe a Chineke gwekwara eze aha mee gịnị kwanye ya n'aka. Mana sị ka Chineke duo ya ọchịchị a ọ ga-achịrị ya chịa ya mma ma nwoke ma nwaanyị ọ ga-eru ya aka. Ihe ọma ahụ ga-ezute ya ka o were obiọma o jiri achị ọchịchị ahụ ka ọ gaa n'ihu n'aha Jizọs. Thank you.
Last week Monday, and I'm sorry, I'm yes, I'm doing Go,
Josiah, Ndileke, Ane Kute
Marande Avoto, Ibobigado, the Palace Secretary. It's all got Federated. A microphone and the bar when you a partial stroke. They have to continue to remember. You have to Nico, no. You had a moment to Josie Joe. On every yes. Oh,
mana awa foto no na agata awu no mo awu ihe ọma otowere anyị onye nwanyị na Chineke anyị na-elebakwa n'anya na ihe ndị nwanyị dowere enwegasịrị ihu mmụọ dị iche iche anyị enwebeli anyị amaghị agwabela engagement anyị sị ihe ahụ ihu egbe nkwụ enweghị engagement anyị sị ihe ahụ ihu ịṅụṅụ nkwụ n'ihi ya ọ nwere emume Chineke kwadoro anyị na-agụghala afọ ọgụgụ ruo ehihie ọwa anyị ejide ekwe ehihie ọwụ anyị na-asị gị onye nwaanyị biko
mee ka abụtụ dịrị ka ọjị a mee ka ndị enyi ndị ikwu ka anyị dịrị ka ọjị a ọjị a gbara mkpị ma na-emepụta ahụ ka anyị ghara dị ka mkpụrụ akụ gbara mkpị ha anaghị emepụta ahụ onye nwe anyị ma ndị ga-esọta ọjị a ma ndị na-agaghị esọta ya onye nwe anyị na-asị ha ite uru niile nọ n'ime ekpere a nye ndị a ka anyị na-arịọ site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Somebody tell me that it's a very good big embarrassment to me. Oh, she invited me. For what reason? Amadi